Madam Cherugodo, I don't want to be around. Where's your Onye Obodo kwezi okwu. Ike agwike. Ege ntị anyị na-anọ pụta nyaa mgbede maazị nwụcha nkwụ. Ege ntị ka anyị ncha nụ. Ole ntị isie ezipụ ụmụaka ka eji gbata nọọsụ na maternity. Na ka a na-akpọzi nọọsụ nwoke daa nwa. Ọgwụ onye fụọ na-aga ije. Onye anyị anọcha. Ọ nwere onye arụ dị. BP gbagoro agbago. Cholesterol, pieto low sugar. Nwoke mmadụ nwụọ. Ọjọọ. Ọ nwere onye arụ dị. Nne biko ebezina. Dibe oji obi ya aka. Congrats. Sorry. Condolence. Condolence. Adam unwe just go po akwụkwọ. Ivugo ka olibezi elibe. Mana madam sorry o. Ibra ndị be anyị si na na-ekwu ọnwa. Na-ekwu ibie. A na-ekwu ibie. Before ọnwụọ, ọgwagwa gị na oji m ụgwọ. Richard Obodo nwanya di ya nwoke na-ekwu okwu egele ka ize. Especially boys our mumu don tuba. Chakwa. Oji m ụgwọ na ahụ. Tali boy na ya mumu na tuba. Anyị chenọpụ nya na nke mamara ebe anyị na-aṅụ mmanya. Ọgwụ nwa a na-achọghị abịa from Uju nwa. Masị nọkwa ebe. Maazị Goligo. Oju na-ego eji wee gonye nkwo. Obodo. Biye 3,000. We do keep quiet. 550 ego condom. Mana ha were 50 ego condolence. You are very stupid, young man. Why must you bring up this kind of topic here? My friend, shut up your mouth. What is your problem? Talk to him. This is not going to go jiggy. 3,550. See what you say 50 ego condolence. Balance is 35. Very stupid human being. I put a condolence. Hey. Put your account number here. See only account number. Or see the account number because of you to be. I send 30,000 naira. Don't you ever get one to come back. But stop na man. When need to stop with this young lady no ever. I will lock you up and lock all your family members up. Yes. You want to shut up, my friend. What a rat nonsense. You been on guy 30,000. No. Here, man. Chief Diallo. And when anything. Chief Diallo. Oh, you are you go see gun. Chief Diallo. You must say, you have one advantage. What is advantage? Take on the big mulo. Obodo. Kick him Obodo. After that, I want 30,000 man. What's that? Just wait after. What about the woman? How can I see you? Madam, thank God. Alpha. Imali Jumo can win now. I never show you the Cardinal Victors.